ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo. Ụtụtụ ọma nọ. Asị m na chi taata bụ eke ya eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Asị m na kekeka ya amaghị na jijiji ya amaghị. Asị m na anyị ga na-ejere obodo na anyị ga-anakwaziri obodo. Asị m onye si ihe anyị ji wee dịrị anyị dịgbo onye a na ndụ, onye si ihe anyị ji wee nọrọ anyị nọgbo onye a na ndụ. Asị m osisi fere anyị na-atụ ufere, ufere amapụsịrị ya ọnụ, ufere si ya bụọ ya n'ukwu ka ọ daa. Asị m onye nwaanyị fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ sị ka ihe mere nwa ya mee anyị, nwa ya anwụzi na mana onye nwa ya anwụ. Asị m na kekeka ya amaghị na jijiji ya amaghị. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị omekụwa were anya ha wee fụ. Asị m na ife na-afịa ife ahụ na ntị ka anyị yara na ọ ya eme anyị n'ihu. Asị m na igbo n'ihu na anyị egbute mma, igbo na-aza egbute mma, igbo n'aka nna egbute mma, igbo n'aka ekpe na anyị egbute mma. Asị m nọ n'iru n'iru ka anyị na-aga na-aga maka na oke nwere agba n'iru n'iru. Asị m na ihe ọma ga na-emere anyị ụtụtụ ehihie abalị. Asị m na anyị ga-adị ka anyị ga-azụ ka afịa mana ya mana ka afịa. Anyị ga-adị ka abụọ ada na-anọ n'ọnụ ihe ọ ga achọrọ ya bịa. Na anyị ga-adị ka ichoku na-anọ n'ụlọ ugboro ya na-azụ n'afịa. Asị m na anyị ga-adị ka agụ nkwọ na-agba ọta ga-eti obute, ọ ga-ebuterịrị something. Asị m na anyị ga-ejere obodo, anyị ga-agara obodo. Onye si na akwụkwọ ya ma acha mpam ama aba na nke ya. Asị m na onye si na ife anyị na-eme ama enwe isi, were isi onye achị gị ihe anyị na-eme wee nwe isi ise. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara ụmụọkpụ gbọrọ ụmụada. Obodo ụfọdụ na-akpọ ha ụmụada mana anyị nwa bụ ndị Anedo anyị na-akpọ ha ụmụọkpụ mana ofe ihe akọme. Ka nkọwa ihe bụ ụmụọkpụ maọbụ ụmụada maka ndị amaghị. Mgbe anyị ga-aya bịa na nkụzi anyị ka anyị kọwazie ya ọfụma mana ka anyị magoro ọkwa dị mkpa. Ọkwa dị mkpa bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June na July a ga-ebido na July 6th bụ Wednesday. So ọ bụrụ na ị chọrọ isonye anya bụ aja, ị nwere only taa and tomorrow to join. How to join? You send their 3 prayer requests, then send their make donation of token to our account number. Ndị na-esonye bụrụ anyị amarago the account number. Onye bụ onye ọfụ chat ya m na WhatsApp 08057837672. Chat ya na WhatsApp and send the other account forward your 3 prayer request. Na 6th ka ọ ga-ebido. Na ya bụ 6th, ndị na-eso na ya bụ aja ga-enwetakwa vidio na audio etu ya bụ aja si bido. Ọsọ anyị ga-emechikwa ya bụ 19th, anyị ga-egbu ebunu chụọ aja mee saraka, ha ga-enwetakwa ya. Aja anyị na-achụ ọnwa kwa ọnwa, ọ na-last for 14 days. From 6th a ga na-achụ ya every day na temple till 19th a ga-emechi eme 14 days wee chụọ aja saraka. Now before anyị gaba n'iru, anyị ga-azụ ụkwụ n'ala. Anyị zụ ụkwụ n'ala, only one track ka anyị ga-akpọ. Akpọsịa one track ya nwa abanye na mmemme anyị ji wee bịa. Daalụ. Odinana bụ ọdịmma ụmụ Chineke ya gazie n'afọ. Ọfọdụ bụ ọdịmma ụmụ Chineke ya gazie n'afọ. Nwanne m kwere n'okwu Chineke, kwere
ya gazie n'afọ ọdịnala bụ ka ọ dị mma Chineke ya gazie n'afọ nwanne m kwere n'okwu Chineke kwere ya gazie n'afọ ọdịnala bụ ka ọ dị mma Chineke ya gazie n'afọ ọdịnala bụ ka ọ dị mma ụmụ Chineke ya gazie n'afọ ụfọdụ bụ ka ọ dị mma ụmụ Chineke ya gazie n'afọ nwanne m kwere n'okwu Chineke kwere ya gazie n'afọ ọdịnala bụ ka ọ dị mma ụmụ Chineke ya gazie n'afọ nwanne m kwere n'okwu Chineke kwere ya gazie n'afọ ọdịnala bụ ka ọ dị mma ụmụ Chineke ya gazie n'afọ asị m na ọdịnala bụ ka ọ dị mma o nwere okwu akụkọ m akọ bịa m ntị o nwere otu nwaanyị m maara nke ọma ya na di ya wee na-enwe nghọtahie na alụmdi na nwunye ha otu ụbọchị ihe na-ese okwu mmadụ amaghị di ya wee ruo otu ụbọchị wee bụrụ ngwongwo nwaanyị a wee bụ na be ndị ya wee sị na ya agaghị anụsị mana ihe dị egwu melụ nwata nwaanyị anọ na ọnwa atọ na be nne ya o wee wuchie o wee lotu ụbọchị o wee cheta na ihe na-esi na nke onye akarị ya o wee were ọjị wee kpọkwuo nna nne ya kpọkwuo nne ya asesọs kpọkwuo nne ya nwụrụ anwụ sị ya biko ọnọdụ m a nọ ọ dịghị mma o nweghị ebe esi mejọ ji di m agbaghị m n'ilo mana ọ dọkịta kpọmasị wee kwarata ngwongwo m na be gị ọnọdụ ọ dịghị mma o bechaa agbarịrị ụbọchị anwa o ji ọjị n'aka wee kpebie okwu kwuchie okwu a o wee ruo n'abalị ụbọchị ahụ dịka o jikọrọ nyaba akwụkwọ o wee na-akpụ ụra wee fụ nne ya nke nwụrụ anwụ na nlọ nne ya wee sị m Adam wee sị ya Adam ya jide ya aka ihe ọzọ ya pụtasịrị onwe ya bụ na mkpụbe di ya mgbe nne ya nwa ngworo anwụrụ bata na ngwurube di ya wee kpọọ nna di ya ụgwọ onye nke ngworo ya anwụ oge tere aka wee kpọọ ya mgbe ọ na-akpụ ya mgbe ọ dị ndụ kpọọ ya maazị wee sị ya maazị mgbe nwa gị bịara ka abịa n'ọnwa nwaanyị ọ bụ maka akpọnyere ya n'aka biko kwe ka ezinụlọ a ụlọ gba nwa m nwaanyị o wee sị na ọhịa ka emechara na nlọ ya wee teta wee bụ ụlọ na nlọ ya wee daba natara biya wee na-asị kere ihe nke apụta olulo otu ọnwa na ya nụkwa be nne ya di ya nwa wee sikwa n'ugwu Awụsa ebe ọ nọ wee nyere moto wee bata bie wee sị ya nwaanyị bata ngwongwo gị ka ha nachiga ebe ha n'ugwu Awụsa etu a ka ha si wee dozie ịghọtara ihe na-ekwu ọ bụ ịghọta na ọdịnala dị mma mana okpuru ụka nghọtaghị ha nwere ime onwe ha nke ekweghị ndozi mana ifugo na chi nke ọdịnala mere ya ọ wee dị mma ya gazie ka anyị dobiri na ya ebe a donu anyị abịakwa n'ụbọchị taa n'oge awa nke eziokwu oge awa nke eziokwu mgbe anyị ji awa eziokwu agwa awa okwu agwa gbara etu o si wee dị
without fear of favor. Isiokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara Umuokpu, ụmụada na ọdịnala Igbo. Echefukwana na ihe niile na-eme na mmụọ na onye na-eme na mmadụ. Ka anyị bido. Gịnị bụ Umuokpu? Ke ndị nwe Umuokpu maọbụ ụmụada site na etu ndị si asụ. Ụfọdụ na-akpọkwa ha ndị inyom. Ndị saịdị Ọnịcha na-akpọ ha ndị inyom ma ndị Igboro. Now, ihe nji wee bịa na ụbọchị tata m ndị abụọ ka m adịghị atụ etu ya esito anya maka na m eji ihe ịma m adịghị atụ na ụmụnna ụnụ. Nwata nwaanyị ọbụla, nwa agbọghọbịa ọbụla tolitere agbọghọbịa, onye ụmụnna ụnụ wee nụọ di na ụmụnna ọzọ maọbụ n'obodo ọzọ, bido ụbọchị ahụ a mara ọgọdị ya ọnụọ di, ọ bụrụgo Umuokpu na be nna gị. Echefuna na-akwụgo ụgwọ isi ya mee ihe dị na ya. Mmụọ nọ n'obodo amarụgo na ọ na-eji ije di n'obodo dị etu a maọbụ na vileji dị etu a. Ekpere ya ekpere, ya na di ya soro na be di ya. Echefukwana na ụbọchị nwaanyị na-anụ di na-ama ọgọdọ. Ụfọdụ na-akpọ ya ịgba nkwụ nwaanyị. Yes, ofu ihe aka ọnwụ. N'ụbọchị ahụ na mmụọ dị be nne ya, na ọ bụrụ na a nụrụ nwaanyị ya etu esi anụ nwaanyị, mee ihe niile etu esi eme. N'ụbọchị ahụ na mmụọ si be nna be mmadụ na-eso nwaanyị jere ije di eji ije di. Etu akọchi dị na gburugburu. Akwari ọmụmụ dị be nna mana ọ na-eji ije di. Ndị ichie nọ na be nna nke nwaanyị a na-anụ na-ama ọgọdọ ya na-agba nkwụ ya mana ọ na-eji ije di. Aja na be nna ya mana ọ na-eje. Umuokpu ndị ngworo anwụ mana ọ na-eji ije di. Ọ bụrụ mgbe gburugburu ị ma na nwaanyị na-ebu okwuchie, okwuchie na-eji ije di, ya ọlta. Yes, nwaanyị na-ebu okwu ọlta ya eji ije di. Ọ bụrụ taa na ị nụrụ nwaanyị nwe onye ọdịnala, ịmadugo desperately na ọ bịa na be gị, she will set up her altar. Ọ nwee ebe o nwere okwuchie, ọ bụrụ onye kpọtugoro chie, ọ ya enwe ebe ọ debere chie. Etu a ka ọ dị mgbe gburugburu mmụọ si be nna. O nwere ndị na-abịa na sefụ ewere mmụọ dị be nna ya nye, ewere ihe na mmụọ dị be nna ya nye obu abịa. Ọ na-abụ obere ihe ọnya matara na nwaanyị bịara ije di imegbu nwunye, ọ kpọkwuo mmụọ dị be nna ya. As long as na nwaanyị ahụ emere ihe ana na-asọ nsọ, mmụọ na-anụ onye. So ịghọtago ndị nwe Umuokpu. Umuokpu bụ when you are a lady, you are married out of your ịnụgo di, definitely another village or another town. Ịbụ Umuokpu n'obodo village gị ahụ, mgbe ọbụla iji bịa a ga-asị Umuokpu nnọọ ọnwa ada nnọọ. Ha dị very powerful. Ịghọtara ya? Ka nwa gawa eziokwu, Umuokpu ma ọnwa ada nwere ọfọ mmụọ iji. Ịmakwa na Umuokpu nwere ihe ga na-eme, asị gị jee ka Umuokpu kwubiere okwu. Yes, Umuokpu nwere ikike na be nna ya. Ịbụrụ Umuokpu, ịnọ ọnọ jee be nna gị na be nna gị jee kwubi okwu dịka Umuokpu. Ịnụgodi mana ụmụnne gị ndị nọ na ngwuru be nna gị na-adachagharị ife dị aṅa na-eme, ejegide n'ihu ejebe n'azụ, amaghị ihe a na-arịa, amaghị ihe a na-agwọ, a na-eme na ngwuru be nna gị. Ana m achọ ịgwa gị Umuokpu, were ọjị chebe be nna gị, iru ebe ahụ akwụbi okwu dịka Umuokpu. Yotuo mmụọ ọbụla. Enwere ike ihe na-enye nsogbu na be ụnụ abụrụ na na-emegburu Umuokpu. Ka ngwa nwantịrị dọndọ,
even you as a married woman na nwoke no matara na ngwuru, please for your own good don't ese na onwe ike ọbụna ọ dịghị iwe aka ji akụ ma ọ aka ji okwu na ngwurube di gị. Therefore ụmụnne di gị imewukwana ha eneghị anya na nwanne gị abụ onye aka siri ike na ngwuru, mana ọ na-anọ cheta ụmụnne ya ndị nupụchara di. Esekwana ka ị bụrụ agada gbachie ụzọ ma ọ bụ na nwa ọgbụ a nwere ka o si nugudo dị ọnụ dọrọzi wee nata, ma ọ bụ na o nwere nsogbu ọ bụ na o nwere. Esekwana ka ije gbachie nwa ọgbụ si emewukwana nwa ọgbụ. Gị nwoke na-ene m anya ijikwana maka ihe na ị nụrụ nwaanyị wee mewuo nwanne gị nwaanyị bụ nwa ọkpụ. Okwu ha dịkwa ile, ọkwa Eze-Ana na-ekwu. Nwa ọkpụ nwere nnukwute ikikere, o nwere ihe ga na-eme na ngwuru. Ọ bụrụ na ngwuru emewuru nwa ọkpụ, nwa ọkpụ nwere ikikere iji ọjị wee bịa na ngwurube nne ya kwubie okwu tie aka n'ala sị na ya kwuru dịka nwa ọkpụ ihe na-eto anya bezie. Maka na mgbe a na-ama ọgọdọ ma ọ ịgba nkwụ dịka etu ndị si asụ na be anyị, o nwere ihe a na-akpọ ọkụkọ ụmụ ọkpụ, nnekwu ọkụkọ. O nwere ka esi emie ụmụ ọkpụ daizi bọsị ahụ ị a na-agba nkwụ gị, a na-agba ọgọdọ gị, ụmụ nwaanyị niile bụ ndị ụmụnna gị nụrụ di ebe ọzọ they will come back na ngwuru a na-anụ gị. That day ha nwere shia na list ụmụnna ha na-enye, nwere list ụmụada ma ụfọdụ na-akpa anyị na-akpọ ya ụmụ ọkpụ. Enwere list a ga-akwadoro ha nri nye ha ihe ha niile. Ọ bụrụ na be anyị ma nnu ma ncha ma ọsịkwa ya ma ọsị ya ma mmanya ha ma ite nri ha ka ezu oke. Emechaa nwụrụ ọkụ ụmụ ọkpụ nwunye ha. Ndị na-eme omenala n'ime fa ha ejezi maka esi esi ya wee kpọkọọ ụmụ ọkpụ ndị nwụrụ anwụ. Daizi ụmụ ọkpụ ndị vileji anwa ndị enwugo ori anwụ. Yes, they will invite them because ha ga-awe a partaker of that particular ọkụkọ ụmụ ọkpụ wee gwa ha na nwanne ha nwaanyị na-anụkwa ji. Ịghọtara ya? Echefuna na mgbe ị kwụrụ bride price. Bride price bụ you have already secured the consent of the parents mụ nwa. Ịma ego adịghị esere emere canopy unless ị chọsikwara ịgafe ego. Yes, ebute ngwa a na-ebute a nwere ike nọ na palọ. Nwaanyị nwoke ịbịakwutere akpọ ụmụnne ya ndị nne dị na ya abịa nọrọ at a witness eme ihe gbasara ego. Then ụbọchị ihe amasị nkwụ ma ihe ama ọgọdọ akpọzie the entire village gwa ha ụmụ okorobịa abịanụ, ụmụ agbọghọ abịanụ, ụmụ ọkpụ abịanụ, ndị inyom n'ụdị abịa, ụmụnna niile ezu oke eze azụ ndị ọ na nwere oke ha. So ụbọchị a na-agwa gị ha ụmụ ọkpụ nwere ọkụkọ ụmụ ọkpụ a ga-akpọ ha gbuoro ha ya bụ nnekwu ọkụkọ. Ihe niile abụ ihe a na-emedo mgbe nwa ọkpụ na-eje di ka ha ụmụ ọkpụ blessing the sisters both the living ụmụ ọkpụ ma ọ bụ ụmụada ndị dị ndụ, mana the dead bụ ndị nke ngwere anwụ ha nwere oke nnekwu ọkụkọ. Ị na-ediri ha ihe niile abụ esumesu so gị maka mgbe e medoro etu o si emedie. Mgbe ahụ ị nọ na be di gị na-akpọku ụmụ mmụọ na ezumezu so gị ha na-aza gị, mana ihe batara iji akụ ọtara be dị gị wuru imere ihe ị kwesịrị ime. Ịghọtara ya? Maka na ị mara uru ọbara. Now ụbọchị anwa echefukwana na o nwere ewu anwa a na-egbu ụbọchị anwa a ji ama ọgọdọ. Nke a bụ nke a na-egburu ndị ichie. Ịghọtara ya? So mana ihe anyị maka ebe tata ụmụ ọkpụ. Ị ma na nwa ọkpụ nwere ihe ị ga-eme nwa ọkpụ iwe wee ihe o wee kpụọ ọhụụ n'ala. Ihe na-akpọ ịkpụ ọhụụ n'ala. Ọ gbapụ akwa wee si na alụ na-eme ya alụ na-eme ya akaje na be nne ya. O wee kpụọ ọhụụ n'ala wee were ike kpụọ n'ala. Alụ mekwara ihe ahụ o mere bụ kọs a ga-akpụrịrị alụ. Ụnụ ga-ayọtụrịrị ya wee kpụọ alụ maka ya bụ ihe ahụ o mere. Ụnụ wuru ofe ka ụnụ ama ya nkịtị si na onwe na-emegheri emegheri, mana o meghị n'izu o mee n'ọnwa. So nwa ọkpụ dị very powerful. Ime etu a okenye ngwuru dị ọkpara dị very powerful, mana ị nwere ike ịwụ dị ọkpara ọkụkọ maka na mmadụ ihe ị nwere.
ihe kpatara ya ji si na ewu dị ọkpara ọkọ wụ na-eriri ga-eriri front and back ịmara na iwu nnukwute aka ji ọfọ iwetara ịmara na ọ bụrụ na iwu igbo dị ọkpara na ikwu okwu na ngwuru kwubie okwu jide ọjị n'aka kwụọ ụkwara ndị mmụọ ege ntị ịmara bụrụ onye ka anyị bịara ikwu taa mana ana m achị kọwara gị bụ na o nwere ikike ndị ọkpara nwere mana ọkwa eziokwu na onwe ihe na-eme n'ụwa kịta abụrụgwa ụwa mere nletọ ọtụtụ onwe dị ọkpara n'ọnụ mana in the real sense ha abụrụ dị ọkpara ngwụ ụmụ nwaanyị ekenekwa ama ọnụ ndị nne na-eto onwe obodo ule onye agbata na o nwere ụfọdụ ndị anyị nwere agba famili nwere ike gbago n'afa onye a asịghị na ya bụ dị ọkpara mana na mmụọ bụrụ onye ahụ dị ọkpara ngwụ nwere ike ọnwụ na nne eji gbata ya na wee maachị ịnọkwa na be di mana ị gbatara nwa nọ na ngwuru na wee maachị ọ na-aza dị ọkpara okeke mana ị ma na onye bụ nna ya bụrụ onye ọzọ ọbede na ngwuru bụrụ ọfọ ngwuru na-eti na ngwuru ndị mmụọ agbagha nkịtị maka na gịnị ọ bụrụ onye nwawo dị ọkpara n'anya mmadụ nyanwa ụdị ọkpara yes n'anya ka ebu ụzọ mụ mana mmụọ jiri ọfọ dị ọkpara na-eji ụnụ aghọta ọ bụrụ na ghọta the consequence of ihe gbara ilo nwaanyị na-eme ịmana ọtụtụ ngwuru na-ata afọ tata bụ because of ọtọnọ eme iduru ụmụazị abụrụ nnafa maka na ịgbara n'ilo wee buwata na ngwu ụmụazị abịaje were ọfọ ngwuru na-akụ na nothing responding because you not even pass and parcel of that family nwanne mana enwe mpụ ọ na-asị na nwoke gbara n'ilo mana nwaanyị ọ bụ alụ nnukwute alụkwọ nwa maka na ihe ọ na-atọ n'ihe niile upside down ị nwere ike onye apụtasị na ya bụ Ifeanyị Okeke example onye afọ Ifeanyị Okeke sorry atụka nna ama now kpọọ Ifeanyị Okeke ya bụ onye village dị etu a let's say oraifite mana na mmụọ ọ naghị respond afọ ọ na-agba asị onye bụ nna ya na ọ dị ka foster father ọ bụrụ na ebe biological father by then ị na-agba uwe onye na-etu anya ka ị na-eme ọ dị confuse ihe mmụọ fie na-ekwu dị iche na ihe mgbe nna ya na-ekwu enwere ike ọ bụrụ na nne ya gbatara ya na wee maachị mana ebe na-akpọkụzi ndị ichie na mmụọ dị be nna ya ka ha gbaa aka ebe n'ihe dị etu a afọ ya na-ada ịfọkwa ụnụ nwa na-eso akọsụ confusion so many things ngwa ihe na-eme na mmụọ itie mkpu onye batara o ji wee dị ndukwute njọ nwaanyị si na nwoke gbara n'ilo ka ịgba gị na ya bụrụ ofu you are the compendium of the creative department of the multiplication nwaanyị bụ nnukwute ihe ọ bụrụ na ịma ihe Chineke lụrụ na ahụ nwaanyị ma wumbu nwaanyị ịma na nwaanyị bụ ihe dị uri na ọ gbara igbogharị now i wee sizie na nwoke bụ the most coercive nature when I compare the passive in nature nwaanyị ịma na nwaanyị the most spiritual connected than man ịmara yes enwere some radiation and vibration nwaanyị nwere hai ọ bụrụ na ụmụ nwaanyị ma ọkwa dị elu Chukwu buriri ha ịmalụ ịghọtara ya yes n'onye ka m bịara ikwu na ihe nna-achị kụwara nwa ọkpụ dị very powerful so ị bụrụ nwa ọkpụ from time to time ji ebe nna gị ji ekwubi okwu n'isi ụmụnne gị kwuo na ọ ga-adịrị ha mma yọbazie onwe mmụọ ọkpụ ọbụla emejọrọ na ngwurube nna gị nke na-arise na-ebini na-ekwubiri okwu ọbụla iji megide ngwuru a asị nwa ọkpụ ebe rivers ya ịghọtara ya nwa ọkpụ dị very powerful dị ụmụ nwoke na-ene m anya don't joke with nwa ọkpụ nwa nwa ada ọsọ ihe ọ na-akpọ yes gwa dị ezigbote ugwu okoro onwere staff of office ịghọtara ya so nke a bụ ihe ị kwesịrị ịma dịka nwa ọkpụ etu esi wee nkwa nwa ọkpụ akụwagoro gị ihe nwa ọkpụ maka ịghọta gị ihe ọnwụ yes etu esi wee nwe nwa ọkpụ ma ọ bụ nwa ada n'elu ụwa etu a ka esikwa wee nwunye na mmụọ yes etu esi wee nwee nwa ọkpụ agwara m gị na onwere na-abịa na mmụọ na-enwere ndị data ụmụ ọkpụ ahụ ma ọ bụ ụmụada nwa nọnụ
yes wụ fisikal ụmụọkpụ na onwe mmemme a na-eme na-eme mmemme ịgba nkwụ nwaanyị akpọ ụmụọkpụ ma ọ bụ ụmụada nye ha dị own canopy, nye ha oke ha. Wee gwakwa gị na ọ bụrụ na be anyị na ọ bụrụ na a na-eme mmemme na-agba nkwụ nwaanyị na ụmụọkpụ nwekwa canopy nke ha adị na o nwere ọkụkọ ụmụọkpụ nke eji erota ụmụọkpụ ndị nke ngwori ahụ dọtara ya na ha nwere shia. Etu a ga-esi nwekwa ha ka esi nwekwa ha na mmụọ ndị nwe ụmụọkpụ na mmụọ ụmụada. Yes, generally ị kwesịrị ịma na enwere ụmụada Igbo. Yes, then in the spiritual realm enwekwara ụmụada. Onye nwere mgbe ụfọdụ enwere ike agbagidere gị afọ agbado afọ na aga eje chụọ aja ụmụọkpụ ụfọdụ akpa aja ụmụada. Ụfọdụ nwekwara ike ọ bụrụ na ihe gbasara ụmụada na ya na-emedo ihe gbasara fa ha nwere ike na-agbaghị aya asị gị na-aga eje chụọ aja ụmụada ma ọ na-aga ekpu ụmụada. Ya then enwere ụmụada Enuana. Yes, then nwekwa ụmụada mmiri. O nwere ndị nwere ike ịdaza ada mmiri ma ihe mana ha ghọtara the meaning. Yes, enwere ụmụada mmiri. Yes, so mgbe ị na-achụ aja ịchụ aja ịmakwana etu a nsị ka ọkwara ụka sikwa na-enwere ndị ọgbanje Enuana nwee ndị ọgbanje mmiri ọkwa eziokwu. Yes, ịghọta gị n'ọgwụ etu a ka esi nwekwa ụmụada na mmiri nwekwa ụmụada Enuana. So ihe m chọrọ ịkọwara gị bụ nwaanyị the important of ụmụada. Don't joke with them. They're highly powerful. Ha nwere say makwa na ka ngwa nwantere mara na be anyị osome na village anyị nwata nwaanyị anụtalụ nwanne anyị nwoke nụtalụ o wee na-eme mpụ n'ọtọ na na-agwụ ọ na-agba n'isi elu na ya awụkarịcha ime ihe mere na ụmụada anyị daiz ụmụọkpụ anyị daiz ụmụnna anyị a na-anụ na anọda village si na be di ha niile wee bịa wee si nke nwaanyị onye kwuru ka onye gwara n'ihi eme nwanne ha nwoke ụdị akaja ha pasụrụ ya bụ na ga-eme nne ya. Very powerful people. You don't joke with ụmụada. Ịmakwana na-asị na ozu nwụrụ ozu nwanne fa nwoke. Ịmakwana ụbọchị a na-akwa mmadụ na vileji ụlọ nwa nwoke godo ma ụmụọkpụ ga-abịa nọ na ebe anyị edoziri ozu anwa ndị anyị nọ n'okirikiri na-azụ ozu anwa ụmụọkpụ. Ịgbara ọgwụ nwoke nwụrụ mana ụmụọkpụ nwere shia na-akwa nwanne ha nwoke. Ụmụọkpụ nwere shia ha ọha anọ etu a ka ọ dịkwasị mgbe o nwere ozu ọbụla a na-akwa n'ala Igbo ụmụọkpụ adịrọ very important. Ọha ga-anọdebe weda ma nwanne ha nwaanyị ụmụọkpụ ibefa ma ọ bụ nọọ nwoke nwanne ha nwoke nwụrụ. Ọ bụrụ na ị ghọtara ihe ọkwụ ụmụọkpụ nwere mmadụ you respect them. So gụwa nwoke na-ene m anya don't disregard their ụmụọkpụ ma ọ bụ ụmụada ndị kunu si asụ. Give them respect that is duly for them. Believe in me. Ha nwere oke ikwubi okwu maka ọdịmma nke ezinụlọ be nna gị. Ha nwere oke. Give them the due respect due for them. And go ụmụọkpụ behave like one. From time to time jee be nna gị jee kwubi okwu. Ịbụkwara onye na-ekwu okwu ọjọọ. Ịbụkwara onye na-ekwu okwu ọjọọ site n'iwe maka na okwu i kwuru ga-adị ile ọ bụrụ na iwe ezigbo nwaọkpụ ọnwa ada na-asọ nsọ ala. Ihe na-eme na ọtụtụ ndị mmadụ na-abụzi the natural power embedded in them is no longer active is because ha na-eme mpịtọ ha dị asọ nsọ ala. So mana today dịka ịma remember ya ụmụọkpụ maọbụ ụmụada even na aja ị na-achụ echefuna ha. The same thing gịnwa na-eji achụ aja na mmiri echefukwara. From time to time ịchụọrọ ụmụada mmiri ụmụada ụmụọkpụ
na mmiri ụwa gị ịnọkwa kpọọ ha ọ bụrụ ọsọ ndị ọgba nje mmiri ka a na-achụrụ anyị na-achụrụ ndị ọgba nje mmiri chụkwana ndị enu ala na mana echefura ndị Umuokpu ha dị very important yes ha ndị mụ na ha na-alụkọ ha mere m mfụ n'anya na abụ Umuokpu kwudoro gị you go places etu ha si okwu ha adịghị ekwe okwu n'elu ụwa etu a ka okwu ha adịghị ekwe okwu the spiritual realm ikode ya water people Umuokpu ekelekwana m ụlọ a sị n'ụbọchị tata kịta anyị na-amata the work of Umuokpu maọbụ ụmụada. Don't joke with them, including your sisters that are married. Give them respect. Esikwana na ịkarịrị na ọgụ nwa bụ nwoke n'iji ego maọbụ n'inwe ihe na give them respect. Sometimes call them to pray for you. Ha kwubie okwu dịka Umuokpu na ana ngwurube nna gị maka udo obi maka chidimma ede na ngwuru. Ha nwekwara ikikere isi na be di ha bịa na be nna ha bịa zụọ ụkwụ n'ala wee kwubie okwu maka udo kwubie okwu wee yọọ ka chidimma dị n'ọnwa ada ka ọ bụ. Echekwara na Umuokpu a na-ekwu na ọha na-amụta ụmụ nwa di ya ọ bụrụ na ịgecha nkụzi a m kwuru inwe ajụjụ na ihe nkọwa gbasara Umuokpu na ụmụada, the importance of recognizing them maọbụ ịchụ aja weda ma ndị ọgbanje ndị Umuokpu maọbụ ụmụada na mmiri maọbụ Umuokpu maọbụ ụmụada na enu ala depende ka ndị si asụ ọ dị important. Ọ bụrụ na ị chụbere ụdị aja dị etu a gị onye ọma na-ege ntị ka mmadụ ga-achụ onye bụ aja ka udo obi dị. Ị na-echa nkụzi a chọọ ịjụ ajụjụ ọna ma ọ nwere ọrụ mmụọ ọbụla ịchọ ka ya rụọ ọrụ ma ọ gbara gị afa mmiri send them message na WhatsApp 08057837672. ọ bụrụ na ị chọrọ anyị nwere over 500 and something videos lectures anyị nyegoro so far na YouTube channel anyị. Jee na my YouTube channel Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Nke bụ eziokwu na onwere ihe ọbụla ị chọrọ nkụzi anyị emetụbere aka na ya bụ ebe. Now ọ bụkwa ndị chọrọ ịwọchi anyị na from our Facebook page chọkwa ya Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Echefuna 08057837672. Ka anyị yọkwuo egwu n'ala wee mechie. Thank you. Ụfọdụ bụ ka dị mma ụmụ Chineke ya gazie n'afọ. Nwanne m kwere n'okwu Chineke kwere ya gazie n'afọ. Ọdịnala bụ ka dị mma ụmụ Chineke ya gazie n'afọ. Nwanne m kwere n'okwu Chineke kwere ya gazie n'afọ. Ọdịnala bụ ka dị mma ụmụ Chineke ya gazie n'afọ. Ọdịnala bụ ka dị mma ụmụ Chineke ya gazie n'afọ. Ụfọdụ bụ ka dị mma ụmụ Chineke ya gazie n'afọ. Nwanne m kwere n'okwu Chineke kwere ya gazie n'afọ. Ọdịnala bụ ka dị mma ụmụ Chineke ya gazie n'afọ. Nwanne m kwere n'okwu Chineke kwere ya gazie n'afọ. Ọdịnala bụ ka dị mma ụmụ Chineke ya gazie n'afọ. Ebe a ka anyị dobere ya n'ụbọchị taa n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya abịa dịka onye nchụaja. Ekwubie m okwu n'isi nwoke na isi nwaanyị ndị niile nọ under the influence of our voice. Asị m na distance is not a barrier. Ezughị oke ọbụla abụrụ a barrier. Akpọkụọ m mmụta njelu nke Chukwu ndị na-eji oru na-eji Igbo na ndị onye na-eri oke na eke ka unu jee gọzie ndị niile anyị na ha so, ndị ihe anyị na-eme na-amasị, ndị na-esonyere anyị, ndị na-awọchi ihe onyonyo anyị, ndị na-agbasakwazi ya. Anyị si na aha Chukwu oke nke pụrụ ime ihe niile na ihe ọma ga-emere ụnụ na ụnụ ga-ede ude na ụnụ ga-apụta ihe. Ndị ụzọ ya kpọchiri akpọchi ka ụzọ ha kpọrọ ya. Let there be liberation, let there be upliftment, let there be breakthrough, let there be miracles upon your life.
n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ise